Be anyị, ekene m unu. Anyị abịa ọzọ n'ụbọchị nke taata ịbịa tụ inu Igbo, akọwakwa anyị ụmụ otu o si adịzi m ụmụazị na-etonite etonite na ndị ikorobịa kịta na esi atụgharị ya inu Igbo nke isi anyị were mgbada tụgharị ya inu, ọ ya mara ọya wee bugoro ụzọ sị ya ma ọ na-akpọ mgbada isi a were enyi, ọ sị na ya mara ọya aṅụrị ekwukwu okwu maka egwu gbogbogbongbo, egwu Mike Ejeagha nke nwa awụwo mgbe mgbe na-etere aka. Mike Ejeagha wụ onye Igbo, egwu niile na-awụ egwu akụkọ ifo. Egwu gbogbogbongbo ahụ bụ akụkọ ifo ka ọ na-akọ, okwu Igbo ka ọ na-eme. Inu Igbo na akụkọ ifo na-eyite esi ya na inu Igbo ama ife si n'akụkọ ifo wee na-amakwa ife. Egwu ngwa ahụ, otu mbe eji osi na mbe maara ife, otu o si wee rie enyi and ịbịakwa n'ime Igbo, ofufe a ka mbe na-emekwa. A na-asị na mbe a na-aghọka, ma ọ bụrụ eziokwu na ka anyị echefu ibe nchọ ikwu maka inu Igbo. Ụbọchị nnọ ofu nwata akwụkwọ na-agụ akwụkwọ na mahadum na-agagharị na-ebe na-asị na onye nkụzi ya ife anyị na-eme nwụrụ. Ndị mmadụ wee jụọ ya, gịnị ka e nyere ya ife onye nkụzi si ya jee chọtara ya inu Igbo 10 eji nwa dibịa wee tụ, inu Igbo ka aka eji nwa dibịa wee tụ. Nwa akwụkwọ sị na ọ chọgo na akwụkwọ niile ọfụlọ and otu ka o si wee dịkwa ebe ụmụaka na-etonite etonite nọ na nke onye si ya tụọ inu eji mgbada, ọ sị na ọmụfe bụ mgbada. Isi atụ inu eji ene wee tụ, ọ sị na ọma nke wee ọfụ nke ene. Ka nwa afọ gwachara m nye nwa akwụkwọ nwa kwuchara, wee sị oke anụgo m ife ikwu na m enyere ya aka, wee sị na ụbọchị nke taata anyị asị na anyị atụ inu, inu ole ma ọ na-eji nwa dibịa wee tụ, maka na ndị Igbo sikwa na anyị atụrụ inu kọwara amara ama na ego eji n'onye na anyị. Inu bụ mmanụ ndị Igbo ji eri okwu nọọ ka a lafụ ala n'isi akụ ka ala wee bụrụ nwanne. Ọsọ mma atụrụ ya ụfọdụ inu Igbo ahụ eji nwa dibịa wee tụcharịa anya, ọ ga-abịa fụ ya, o jekwa gwa onye nkụzi na ọ nwetago ife afọ ọ na-achọ. Inu nke mbụ anyị atụ gbasara nwa dibịa, ma tupu anyị wee bido, achọrọ m ka ị were share button na-echi inu onwe a ka ụmụ Igbo niile na mba niile wee na-amara ya, maka asịkwa na ọ ka alafụ ala n'isi akụ ala wee bụrụ nwanne. Anụ a na-akpọ nduru si na ba na-adị ịbụọ, a na-adị ịbụọ abụọ aga onye afụrụ nke ibi afọ na njụ sị pịalụ share button gị na like kwa ife nwa na-ekwu ma follow kwa anya. Achọ nke ụmụ Igbo niile wee mara inu nke, maka na a sị na agwa ofu onye fụ nwekwa ike ịgba eko na ya ka o ruo onye ọbụla ntị, maka o rukwa na onye ọbụla ntị, onye ọ na-amalụ inu Igbo. Nwanne m, share anya, follow na subscribe alụ m n'ife inu Igbo nwa m na-eme. Ọ ime ife maka iko eji gazu ụwa niile, gazukwa ndị Igbo niile. Inu nke mbụ mma atụ gbasara nwa dibịa bụ, ndị Igbo si na ọbụrụ n'afọ egbu nwa dibịa ka a na-eji ete afọ. Ọ bụrụ n'afọ egbu nwa dibịa ka a na-eji ete afọ, ka ebe nke pụta nke ebe nke onye ogolo nwa dibịa ma kịta mmadụ na-amara ife nwa dibịa. Nwa dibịa karịa ebe niile, ma ndị sata asata, ma ndị ọma ama, ma ndị ji ebute mbute pancha ụcha nwa dibịa nwere onye anyị na-akọtọ. Mana a sị na ọrụ n'afọ egbu ya oge mgbugbo, ife mgbugbo ka m na-ekwu, etu esi egbu nwa dibịa nke mgbe gboo. Ofu obodo akpọta nwa dibịa ka ọ gbaara ya afa, ka ọ gwọọrọ ya ọgwụ. Oge ọ gwọchala obodo afọ ọgwụ, ma ọ gwọchala onye afọ ọgwụ ruo ka nwa dibịa ya akwụ nwa dibịa ụgwọ, and obodo ahụ achọrọ ka nwa dibịa ahụ jee gwọọrọ ya obodo ọzọ. Ife ya eme, akpawa nkata otu ya eso egwu ya. Oge basị anyị bịa were ego n'ebe dị otu n'ebe ahụ, fa tọọ ife a na-akpọ ute na ana, kpụsịcha ya aja, gbuo onunu. Si nwa dibịa ya bịa tọgharịa ọchị, si anya bịa were ọcha ebe nwa dibịa na-agakwa nke ọjọọ were ọcha mmanụ n'ime onu ka ọ na-aga. Ọ na-aga na na-azụ ụkwụ odibo ọdabụ n'ime onu, ekpochie ya aja. Otu a ga-esi egbu ya. Igbo si na mgbe afọ egbu ya ọrụ n'afọ afọ egbu ya ka a na-eji ete afọ oge m gbuchara n'alụ ọnwa alụ nke mbụ aga, alụ ịbụ aga, alụ ịta aga, nke na-aga oge ọ nọ na alụ nke ise ka ndị na-egbu nwa dibịa afọ nke fa kaba afụfa ma onwefa ụfọdụ aya wụọ ya, ụfọdụ anwụwa. Onye maka a na-ekwu na ife onye metara ọ dịrị nkọwa ahụ na onwefe anyị aga ime ọ dịrị anyị, dịrịkwa ụmụ ụmụ anyị. Mmiri nwa bụ nke mbụ. Inu nke ịbụ ahụ, dibịa onye ike, dibịa onye ike adị agbala onye ori afa. Anyị amaghị ife nwa dibịa, anyị makwa ife bụ onye ori. Ka onye bụ onye ori, onye ori bụ onye na-ewe ife ọ na-atọwara. Ọ bụ ọje were ife ọ na-atọwara, ọ bụ di ya were ọ bụrụ nke ya. A wee sị na dibịa onye ike adị agbala onye ori afa. Ke nke wụ dibịa onye ike? Dibịa onye ike bụ dibịa na-agba afa ya aga ije buru ka ọ gbara ya afa, onu ya na-ada. Onye nọ n'agbata obi nke m na-anụ ife ọ na-ekwu and onye